but ọbịa bụrụ na onye anụ a bụ onye amụma ụgha, onye nghọrị and the maror. N'ego anyị nwere na akaụntụ gị, gị kee ya ụzọ abụọ ọ gị kee ya ụzọ ịtọ. Wetere chọọchị, wetere Chineke, not chọọchị, ụzọ na-abụ, were ofu ụzọ. Na ọ bụrụ na ime ihe dị otu a, n'ihe dị otu a ga-eme na ndụ gị, and gị nwa na onwe gị ị marọ na onye anụ a bụ onye amụma ụgha, iwe kweru onye dị otu ahụ, ọ bụrụ na ime ihe ahụ onye ahụ si gị wee mee, oke so na that giving ahụ a na-ekwu okwu ya ka o so ozi ya. Praise the Lord. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na ụlọ ụka nwanne anyị nwaanyị ama dịka Sista Nkem wepụta, bụ ụlọ ụka Jesus Never Fails Prayer Ministry, bụ ihe onyonyo na-egosi ụfọdụ ndị otu ya bụ ụka dịka ha na-atụgharị uche n'ihe gbasara onyinye na ịnata amara n'aka Chineke, bụ nke ụfọdụ ndị ụkọchukwu makwanụ ndị ozi ọma na-apụta wee sị gị na ị ga-enye Chineke onyinye ga-akpali ya ka ọ gọzie gị. Otu onye n'ime ha wee kwụrụ ọtọ wee jụọ ajụjụ sị, ma enwe mmadụ na-aga ụka na otu ụlọ ụka makwa n'otu ụlọ ekpere wee nwee onye ọ tụkwasịrị obi nke ukwuu dịka onye ụkọchukwu maọbụ onye amụma, mana ọ maghị na onye ụkọchukwu ahụ bụ onye ụkọchukwu ụgha, bụ nke ama dịka fake priest makwanụ fake prophet. O wee sị, ọ bụrụ na onye ụkọchukwu ahụ onye ahụ tụkwasịrị obi si ya na Chineke si ya weta ego niile o nwere ka ya ụzọ abụọ nye ya otu ụzọ, onye ahụ esokwaranụ ihe ya bụ onye ụkọchukwu ụgha maọbụ onye amụma ụgha gwara ya wee weta ihe niile o nwere, gbubie ya ụzọ abụọ ma nye ya otu ụzọ. O wee na-ajụ sị, Chineke ọ ga-agọzi onye ahụ dịka onye amụma ụgha ahụ si wee kwuo, n'ihi na onye ahụ ji obi ya wee nye onyinye ahụ dịka a sị ya na Chineke ka a na-enye? Dịka ọ jụrụ ya bụ ajụjụ, bịa lezienụ ọsịsa dị iche iche nke ọtụtụ ndị mmadụ ndị nọkwa ebe ahụ na-enye. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche mkpụrụbe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ọsịsa dị iche iche nke ọtụtụ ndị mmadụ ndị n'ebe ahụ sara n'ajụjụ a. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. O nwere ajụjụ m chọrọ ịjụ. The thing is this, ya bụkwa nụrụ mebi na a prophet, onye ifiliri bụ a prophet, onye ahụ nwe chọọchị, but ọ bịa bụrụ na onye anụ a bụ onye amụma ụgha, onye nghọrị and the maror. Onye dị otu ahụ bịa jụọ gị sị gị, ego ole ka ị nwere na akaụntụ gị? N'ego anyị nwere na akaụntụ gị, gị kee ya ụzọ abụọ ọ gị kee ya ụzọ ịtọ. Wetere chọọchị, wetere Chineke, not chọọchị, ụzọ na-abụ, were ofu ụzọ. Na ọ bụrụ na ime ihe dị otu a, n'ihe dị otu a ga-eme na ndụ gị, and gị nwa na onwe gị ị marọ na onye anụ a bụ onye amụma ụgha, iwe kweru onye dị otu ahụ, ọ bụrụ na ime ihe ahụ onye ahụ si gị wee mee, oke so na that giving ahụ a na-ekwu okwu ya ka o so ozi ya. Praise the Lord. Hallelujah. Our brother Mike asked a question, a very pertinent question, and has happened to a lot of people here. Whether you like it or not, some of us may pretend, but it has happened to a whole lot of us. We have given wrongly. We have given out of persuasion, out of manipulation. Sometimes we carry microphone and we begin to manipulate the members. A lot of people have been manipulated. I said this here some time ago, that a woman, a church around New Haven, a woman jecha church, moto dia bunyalia, obunye pastor. Obunye pastor, because he was persuaded to give. Osbona nalu, dia we bolia, we dolia naka. They went back to that pastor that same evening. Bring that key. If you don't bring it, I will arrest you. It became an embarrassment.
So, well, that is why I said I might not give a perfect answer. But for me, I don't consider it as a giving, because the man was coaxed. He was kind of forced to do what he wasn't prepared to do, or something that was against his wish. Thank you, ma. God bless you. Give to the person at the back. My dear sisters and brothers, here we understand in our question here, also, no bruno onye nye that gift keye buye na nke ahụ ka bụ the same gift from Ọka nwere God. nkete as onye nyere ihe ka ọ na o nwere nkete ka the gift na ọbụzi fusa. For my own understanding, ọ ka nwere nkete because no snow bia wee nye that gift. The God will still ihe ahụ ji maka wee kpede ekpere nye ya, Chineke ga-emezuru ya. When ọ bụ onye amụma awa ọ bụrụ onye amụma awa, once ịma ihe ị na fight for and you pray for it, God will do it for you. That is my own belief. Hallelujah. Let's clap for her. Well, akwụkwọ nsọ mere ka anyị mata, even Christ na onwe kwukwere si na ndị amụ ụgha jụ. O nwere ebe ọ nọgide gwa anyị test all the spirits. Maka onye asụsụ were ihe niile o nwere nye Chineke, ọ ya fọt. Ọ fọt onye anwa, ihe ọ na-ajụ bụ fọt ya. Okay, sir. You got to go. Fọt have that is, ị ga-amụ onwe gị mara Chineke ị na-efe. Before mmadụ asị gị na ihe a. Ọ kweta gị na Chineke dị na mma, Chineke ga-ezigo ozi. Chineke ga-ezigo ozi before onye anwa gwa ihe a. So ọ fọt onye vụrụ ihe o nwere jee nye ka o were ba ọgaranya. Hallelujah. Let me give you an example that happened to me. Some time ago, a man of God, he bragged so much. He was ministering, and before I left my house, I heard a voice, close your account and give it for this program. I had about 3 accounts. All of them did not amount to 100,000. All the 3 accounts. I got 10,000 there, 20-something thousand there. I mopped all of them up. There were about 60,000. So, and I had it while I was driving to the program. And when it was time to give, the man began to call people to come and give. I aligned myself with people who were giving because I was convinced before coming to give. And I came out to give. And because he saw me, and maybe the way I dressed, I looked like somebody who has. I looked modified. Actually, I came out. And he left the podium and he came down, young man. And he said, I saw 7 doors opened for you. I say, amen. I opened my hand. I received it too. That 7 doors are opened for me. That you are a great man. Go places. Hey, he ministered to me. Ordinarily, I had already transferred all I had because it was transferred to the account. And I came for prayer. And he was anointing those who gave. And he said that the Lord said I should give 700,000. Abuchi that didn't have up to 70,000. And you are telling me that God said I should give 700,000. I said, I don't have 700,000 my whole life. He said, no, you have it. God said, and God cannot lie. Hold on. I said, I do not have this money. He said, go and borrow. Call your friends, go and borrow. Ordinarily, he was Ojanya Webam touch. Maybe he saw Namu senator white and white that day. And he believed that I have that money, or I have friend Ogabum Puakita Mpo Esendelum 100,000. Suddenly, a woman walks to her. I don't want to mention because if I mention, you will know. I said, sir, don't worry. This one is my son. He does not have 1 naira now. Even the 50 naira he used to do his political post, I am the one who gave her, who gave him. He repeated again and said, go and borrow. Therefore, I will align myself with our daddy who said, 1, discern the spirits. Sometimes people are the author
will lead you into sin. And if you are led into sin, that sin is upon you. God won't forgive you because of ignorance. Ignorance is not an excuse. Ignorance is not an excuse. A lot of people will come here and tell you, Pastor, revelation will come here. Jelu na dibia ejiwe melu osigi nyejero dibia mana enwele ebe oyi akpọrọ ya si no pastor mana elu ọbụ na ọbụrụ pastor ewe mewe gịnị ewe mewe gị ihe ndị dibia na-eme ewe rụwazia ya ọrụ that does not exonerate you. Nimaro does not exonerate you. No, ya ka ikwesịrị iji wee mara okwu Chineke n'onwe gị, mara mgbe a na-edufe gị ụzọ. Bible says that God loves a cheerful giver. A cheerful giver. If you must give, condition your heart to be a giver. Don't give when you are persuaded. If I come here today and begin to speak about giving, if God did not convince you, you will give all you have and you will go home and start regretting. It doesn't hear the results. Anything you give that didn't come from your heart, that you didn't give it cheerfully, does not produce results. Are you hearing me? It does not produce results. When you give, because na Pastor Buchi kugide or singing, if you don't give, you will go to hell. And ujo we tuwaziagi we biaziane enye because you of need yeje to hell, not because you want to give. It doesn't produce results. Praise the Lord. Hallelujah. When you talk about the spirit of discernment, by the grace of God, a lot of people went there. But then, you can develop your own. We should always begin extra careful. When you know you cannot discern between good and what? Evil. You should be careful. When Papa was speaking, he talked about when you are misled, and out of that, you will enjoy out of it. That is because you have not what? Gotten to the realm where you know what? Good from evil. Oh, well, some of us, your mind gonna go again, godly. Some will insist. Obrezokwu onye a mechezie ya ọ pụta regret osi na mgbe ya na-ejekwa ya na mmụọ ya gwakwara ya gwa, you know, na one spirit was telling him ha anyị na-anụ na anụ onye a sị na ejere ebe a sara ya arụ na mmiri ma ọ n'ebe mere ya nke a mee ya nke ọzọ ị na-asịzi akọzọ sị na mmụọ ya gwakwara ya eje na ya na-atụgharịkwa ya na-asị na ọ bụrụ ọkwa, you know, but out of you know, pressure or desperation onye ahụ eme gịnị akpọchie ntị emechezie onwezi regret. But this one is different from when maybe it's a wrong place but you did not commit sin. In the aspect of what you said, you were told to sow seed. In the aspect of Pastor Kesiku, he was told to sow seed. He sowed seed. Maybe only a wrong hand. You have sown in a land not fertile. Do you understand? You may not have your harvest. Do you get? But you did not commit sin. In the process of obeying that instruction, there are two different things. I just want to differentiate it. When you have committed sin, which enter into practices, now draw godly. Asigi wete ebine keje tunye na mmiri mogini. Mona ge ebu ebina were obaria. You know, saunya haro. Mona ge all manner of things aneme. In that case, you have also involved yourself in occultism, which is counted for you as what? As sin. Do you understand it? I'm not going to answer what I'm saying. Praise the Lord. Hallelujah. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala. Ọ dị mma unu ahụlanụ ka onye ọbụla si na-ekwu uche ya ebe ahụ.
ma mụ onwe m ka m kwukwa na uche m, ana m echedi na ajụjụ aka mma ma ọ bụrụ na a jụrụ ya n'ụdị ma mmadụ jiri aha Chukwu wee gwuo gị ojoro, i wee were ihe ị nwere nye onye ahụ n'ihi na o kwere gị nkwa na Chukwu si na ọ ga-emere gị nke a ma i weta ya, ma n'ikpeazụ Chukwu ọ ga-agọzi gị maka na iji aha ya makwanụ egwu na akpọrọ aha ya wee nye ihe ahụ? Maka na o doro anya na onye ọbụla ga-abịa gwa gị ụdị okwu ahụ gị kee ihe niile ị nwere ụzọ abụọ weta otu ụzọ na Chukwu sịrị gị. O doro anya na onye ahụ onweghị ihe gbasadịrị onye ahụ na Chukwu ịkpa nkata, maka na Chukwu ekwuola ya na akwụkwọ nsọ Baịbụl sị na sọsọ ihe ọ na-atụ anya n'aka gị bụ otu ụzọ n'ụzọ iri. Kedụzi ka ị ga-esi ahapụ nke ahụ ị gụtara n'akwụkwọ nsọ wee sowezie onye sị gị na Chukwu si gị iwetacha otu ụzọ n'ụzọ iri ahụ gị wetakwa otu ụzọ n'ụzọ abụọ? Nke a onye ọbụla nwere agụgụ isi, onye ọbụla na-eche echiche ọfụma kwesịrị ịmata. Ozugbo a na-agwa gị ihe ahụ, ị kwesịrị ịmata na ọ bụghịzi Chukwu na-ekwu nke a, na ọ bụ anya ukwu na oke ọchịchọ nọ n'ime onye ahụ ị kpọrọ onye ụkọchukwu maọkwanụ onye amụma bụ ihe na-ekwu nke ahụ. Ya bụ ajụọ ya bụ ajụjụ n'ụdị mmadụ jiri aha Chukwu gwuo gị ojoro, Chukwu ọ ga-agọzi gị maka na ị nụrụ aha ya wee kwere wee weta ihe a sị gị weta? Ajụchazịa nke ahụ, abịazi ajụ ajụjụ nke abụọ so ya bụ ajụjụ dị oke mkpa, bụ gị bụ onye na-anaghị ewepụta ihe ka emere mmadụ, maọkwanụ gị bụ onye bụ sọsọ mgbe a sị gị na Chukwu ga-emere gị nke a ka ị na-ewepụta ihe ị nwere, iwepụtazie ya maka na a sị gị na Chukwu ga-emere gị nke a mere gị nke ọzọ ma iwepụta ya? Ọ na-egosi na ị bụ ezigbo nwa Chineke? Ọ na-egosi na ụka ị na-eje na-apụta gị n'omume? Ka ọ na-egosi na ọ bụ nnọọ ahịa ka gị na Chukwu na-azụ, nọọ mgbe Chukwu kwere gị nkwa na ọ ga-emere gị nke a ka ị ga-ewepụta ihe? Ọ na-egosi ịbụ ezigbo nwa Chineke? Ka ọ na-egosi na ọ bụ were nke a nye m nke a ka ị na-eme? Ma gị bụ onye na-ekiri ya bụ ihe onyonyo, denyere anyị ebumnuche gị otu isi ahụ ya bụ isiokwu na ngalaba okwu ka a mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.